maka patana abụọ nkụtụkọ nye nwere nke kụtụrụ ibie ka ndị ugwu Northern Nigeria na ndị ndịda Southern Nigeria ji nwee nkwekọrịta ndị chia afọ asatọ ibe ha chia afọ asatọ ndị ugwu chia afọ asatọ ndị ndịda achịa afọ asatọ. Iwu ọchịchị ala anyị nyere ohere mmadụ ịbụ onye isi ala maka afọ anọ erikata nne afọ asatọ maka otu onye ịchị ugboro na-abụ. Ọ ga-abụkwa maka ya ka President Bola Tinubu ji eme anya ka ọ chọrọ ịchịkwu site n'afọ 2027. Ọ ga-abụkwa maka ya ka mmadụ dịka Peter Obi onye mpaghara South East, Rotimi Amaechi onye mpaghara South South na Goodluck Jonathan onye mpaghara South South kwa jikwu ya n'oge ebere na mgbagbu maka ịchịtọpụ afọ anọ orubere ndị ndịda Southern Nigeria site n'afọ na-abụọ na-abịa. Ụgba na-agba akịdị asịkpem. Ọ maka Alhaji Atiku Abubakar onye ugwu na-atụ nkwe akpọ ganigani na ụdị na ya ga-azụ ọkwa onye isi ala Nigeria n'afọ na-abụọ na-abịa. N'agbanyeghị ịchị ala anyị abụghị ndị ugwu ka o ruru n'oge ahụ, n'agbanyeghị na ọzọ n'ọkwa onye isi ala Nigeria ugboro 6 dakpọcha na ha ncha ọtụmasịghị na ngwere nọfee oke na agụ ọwara aghọ. Kamgbe 25 gara aga, ala anyị bagidekwara ọchịchị ebebere ugobere dịka o si gbasata ndị mpaghara ndịda Southern Nigeria. Mpaghara South West nọzụ n'ọchịchị n'ụdị mere afọ 10 ma e were afọ 8 Chief Olusegun Obasanjo chịrị gbakọnyere afọ na-abọ n'ụma President Bola Tinubu ji alara obodo a. Mpaghara South South chi afọ 5 site n'aka President Goodluck Jonathan. Kedu maka mpaghara South East? Afọ ole ka ha chialara? Okwu ekwu onwe ya, akara gbasara agidi. Wezuka Peter Obi, ndị Igbo ghara ịnọ mmadụ na-ese mmụọ n'ihe banyere ịzọ ọkwa onye isi ala na Nigeria. Ọ gịnị tinyeziri ndị Igbo ole na ole n'ibu agha wee megide Igbo site n'ịgba ozugbo Peter Obi banyere ịzọ ọkwa onye isi ala mgbe okpuru gụnyere ma nkatọ sitekwa na-ekwe ekwe na nkwa o kwere maka ịchị naanị afọ 4. Onye ụka Peter Obi bụ ụdị ezinụlọ na ikwu na ibe Peter Obi nwere aka ọnụ ya dịka onye ọchịchị na onye ndọrọ ndọrọ ọchịchị, aka ọnụ ya dịka onye oji ego achụ ego, aka ọnụ ya dịka onye isi oche maọbụ onye ọrụ nchịkwa ụlọ ego dị iche iche kwesịgara ntụkwasị obi na uju. Beresọ na ehuliema onye sịrị na ya lụsoro ọlụ oge Peter Obi nọ n'ọkwa ọchịchị ejide ya ụgwọ. Beresọ na efuliela onye ezumike nka sịrị
na-ejighị ụgwọ ezumike nka ekwesịrị ịkwụ ya n'oge ọchịchị Peter Obi, maọbụ onye ọrụ ngo sịrị na ejighị ụgwọ, maọbụ onye ndọrọ ndọrọ ọchịchị ga-apụta sị na ihe Peter Obi kwuru na ya nwere naanị otu ụlọ n'Ọnịcha abụghị eziokwu, wee rụtụ aka n'ebe ọzọ Obi nwere ụlọ maọbụ o nwere ala, maọbụ onye ga-ekwu na Obi na-eri ego mgbuchanye na ụdị ego ezumike nka ha kamgbe ọ hapụrụ ọkwa dịka onye chịrị Anambra steeti. Na ya ma aka ekpe na nka, o nweela na mba ụwa ndị isi ala chịrị otu ugboro afọ 4 were obi ọcha ghara ịzọ nke ugboro na-abụ. Ndị dịka James Polk, Lyndon Johnson nakwa Joe Biden ha bụcha ndị Amerịka. Nwa amadi dịka Nelson Mandela onye South Africa. Ọ bụghị n'ọkwa ọchịchị afọ kwụrụ afọ bụ isiokwu, maka na nke ahụ na-akpata mgbe na-ebekpu ọhịa. Ihe ka mkpa bụ akwa ebe dimkpa tara akị n'ọkwa ọchịchị ichere aka ekpesara n'ime oge ọ nọrọ n'ọkwa ọchịchị ma o toro ogo ma ọ dị mkpụmkpụ. Ozi ugo n'imurimu ka esi ama imerime. Akwa ọkụkọ ga-abụ oke na-esite n'eju. Mmadụ anaghị abụ nwata na anụ nsogbu. Abụ m Chukwuma Ogbonna.